Chief Surveillance from Awunta. Chief Surveillance all the way from Awunta. Yeah, what is that our in-law. People come, you are welcome home.
You don't see it today. Welcome. This is my sister. You are welcome. Greet me well now. Thank you. People from you're welcome. Would you make sure you give them seats? Yes. Yeah. In-law. Yes, we are discussing something before. I understand that time. Yes. God bless you, bro. You are taking care of our sister. Continue. Yes. And then Kalabata Ibazu Unye Boko. What
Association of Enugu State Town Engineers, I can know. What you get, Mogo? Oga, the nigga, man, hello, Papa, Oh, bye bye, sir. Okay, my brother. God bless you. All right, sir. Always do okay. Anthony Nokia, and the other. I am a hammer. Oh, I am a hammer. So I am good, as you know. So nice, I am Picture is right for them. Picture is right video. Video.
Mrs. Uche Ozemena, Ni Umebani. You can see Chinenye Ni Umebani, Equi Ni Umebani, Anaba. Lesson Ni Umebani of Yao. Thank you. They say the woman they come out on over. Look at my no God in him. MC Kagene na shop no body look. No so no Even the man I am on one them. Ojaga mo God no mekele. Okay when they go no body adelele. There's a corner but a go na ba je busi. Ogulo kalibene ade. Chukwu gozi oge nwadegwu nwane kalaka sona anya mụ n'anya soji bụ nta ihe dị ọnọ na-ekwugwere ụna fụlanya mụ n'anya soji bụ nta ebe ọ si n'okwu mụ nọ na-ekwugwere
Thank you. Thank you. Okay, so I'm on the street. I knew about his neighbors. So Isaac Adam Kene, more particularly about his very personal friend. But I just Nazon of Gobi. Daman Street. That's why I got
Biko megoro ka na eze mara afa gị na onye bụ. Nke afa m bụ Gloria Chineye ya ni umeba anyị. So akparo onye ụmụaka isi kwachi. Ena ya ifu na ilo na ebe a na-akwa nna m late secret lebe kirebe anyị. Wa akparo ofu n'ime ade ya nwanyị. Ekene m unu na mbụ ana m akasi unu obi sikunu hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na igwe niile na-aga n'ụzụ ọ ga-adị gị na mma o biko gwana ọha na eze ka obi dị gị na mmemme eme n'ụbọchị taata. A sịkwa na obi dị m ụsọ maka na eri mgbe a kwadoro ya bụ ihe na nna anyị nwụnarịrị anyị ịmago ada akwado mana Chineke onye bi n'eluigwe wee mee ya ihe niile wee gaa nke ọma ọbụna dịkwa mmiri mere ka ọ na-ezo wada gbacha everything dị clear so I be so happy everything gara ọfụma nweghị onye na ya nọrọ ọgụ nweghị onye na ya dọla aka n'ọnụ nwere pọtụ mmadụ onye ọbụla dị happy ndị niile ndị ọgọ ma ndị friends onye ọbụla bịara n'udo ma ndị si ebe niile asị ma ndị si overseas ma ndị si Lagos ndị si different states onye ọbụla bịarụcha n'udo so anyị dị
very happy ka Chineke mere anya za anyị ekpere niile ga nke ọma obi na-asọ m ụsọ so ana m ekelekwa Chukwu onye lụrụ nke a si ya nara ekele n'aha Jizọs. Amen. Anyị na-ekele Chineke wee na-enwe aṅụrị n'ihi na many people agbago ezigbo ama n'isi mpa anyị nwụrụ anwụ si n'obiri ndụ ya ọfụma anyị wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Ka anyị na Chineke ka o mere ezinụlọ unu amụrụ mesịa mmemme a. Ihe m na-arịọ Chukwu bụ ka emesịa mmemme a maka na mpa anyị bụ onye udo ọ nwoke ekpere bụ nwoke onye udo kwụwala aka ya ọtọ ọ nara achọ nsogbu kama ọ ya ese ọ rapụrụ gị ihe ahụ sị na gị welụ ma ya bụ na ese so ka o si bụrụ onye udo anyị na-asị ka onye ọkwụrụ rapụ anyị udo achịa n'ezinụlọ anyị n'otu n'otu udo achịkwa n'ezinụlọ be nna m chia n'ezinụlọ be ndị be di anyị na ụmụnne m niile ka onye ọbụla nwee udo na biya chia na ndụ anyị n'otu n'otu nwaala inwe ihe ga-enwe ihe ga-agbụ ya anya mmiri ka ụzọ mepekwara anyị maka na anyị akwachana nna anyị na-ayọ ka Chukwu mepekwara anyị ụzọ gozikwa anyị ka o sikwa gozikwa anyị at least beyond the level anyị nọ kịta ka anyị nwekwa ike ịgbago okwu to the next level onye bụ ihe nna ya Chukwu ya onyekwa anyị ogologo ndụ maka na nna anyị nọlụ 79 anyị na-ekpekwa ekpere ka Chukwu mekwuo ka anyị nwee ogologo ndụ n'ofekwuo 79 at least onye na-anọlụ 100 anyị adị very happy. Ekene m gị nwada dị mma nwere afọ na-eto gị etu. Okay, ihe a na-etukwa m bụ Madam Glow. Madam Glow? Yes, Madam Gloria or Madam G. Madam Gloria. Madam G. Ego bọs na-ekene gị the whole Boss Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụ na ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị ijide ka iji na ọ ga-adị gị na mma n'ihi na ndị Igbo onye na-eme ọfụma ka a na-asị ijide ka o ji wee na-asị na mmemme unu mere n'ụbọchị taata ọ ga-adị ka ha jekọ unu chụrụ n'ezinụlọ a Jehova ga-esi na ya wee mere unu ihe ịrịba ama n'ezinụlọ unu n'aha Jizọs. Ekele m gị ọ ga-adị gị na mma ekele m gị biko merụ ka ọhaneze mara afa gị na onye bụ. Mụ na onwe m bụ ọgọ onye nwụrụ mbụ aha m bụ John Onwalarụ, retired Deputy Superintendent of Police. Ekele m gị ọ ga-adị gị na mma biko merụ ka anyị mara ka isi wee mara ọgọ nwoke ọgọ ọ dị ndụ ọ bụkwa ezigbo mmadụ. Ọgọ nwoke mụ na ya bụ na ọ chọghị nsogbu in his life, ọ chọghị nsogbu and ọ nọgide n'elu nsogbu ahụ ka ọ na-agbakwara ọsọ welebede ebe ahụ enweghị nsogbu ọbụla ọ chọghị nsogbu anything problem ọ chọghị ya atọ. Ọ ga-adị gị na mma afọ m mbụ unu gba wee bịa wesị na unu zuru ka eme na-asị ujide ka unu jiri ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma ka ife na ya Chineke ka o mere ezinụlọ a. Ezinụlọ anyị ma ya Chineke ka onye udo maka na ebe udo dị ka ihe maka mmiri na-adị ebe udo adịrọ maka mmiri na-adị na famili nke m udo dị ya ọmụ the head of the family na Chukwu nyere m aka udo wee dị ya that's why aka mmiri wee dị ya nweghị akpọmasị onye enweghị na-edie and that is the progress of the family so nna ya gwa the same way ka the family dị n'udo so that ka o progress ya. Ọ ga-adị gị na mma ọ ga-adị gị na mma afụrụ na unu gbara mbọ ọfụma wee sị na unu zu ka eme ka anyị na-ayọ Chineke ka o mere ezinụlọ a. Okay ajụgo m gị nke ka ife ọzọ dị gị n'obi nwere ike ịbụ ọhaneze. Ihe mma bụ ọhaneze ụka onwe ihe ndị ka mmadụ ya dị na mma onwe ihe dị n'udo in the community onwe ihe dị ka udo in the family obodo udo adịrọ n'ime ya anaghị aga n'ihu family udo adịrọ n'ime ya anaghị aga n'ihu but udo dị n'ime na the family enwe progress onye ihe arụraba nwanne ya nyere ya aka but without udo ọsọkwa na anwụ onye ahụ na-agara okwu ya so ihe m na-achọ udo that is why ebe m nọ na ibi na-atọ ọdụsha maka m bezi atọ ọdụsha n'obe anyị niile mara onye mgbasị. Ekele m gị ọ ga-adị unu na mma anyị na-asị ide ka unu ji na ọ ga-adị unu na mma n'ihi na ndị Igbo onye na-eme ọfụma ka a na-asị ide ka o ji ama na emetara unu ọfụma. Ekele m gị ọ nwere afọ a na-etu gị etu Mgbadike Jizọs ịgụ bọzọ ekele gị wee na-asị na ọ ga-adị gị na mma onye isi ekele m gị biko onye ka m kelee Ezudo Ananka Mr. Emeka Emmanuel Okoye
Ezudo nke izi na nka. Ezudo igwu ụbọchị ekele gị o. Biko bịa ka anyị mara ife gbasara gị na ezinụlọ a na-eme mmemme tata. Yes. Ezinụlọ a na-eme mmemme tata onye na-anụ nwaanyị ebe a anyị bịa ụbọchị agbara nkwụ ya nwunye anyị Mayor Idejimba Friends Club of Nigeria ọ kachapụta ọ na-anụ nwaanyị ebe a ndị ọ maka ka anyị ji wee bịa afụ memba ka ọ bụ ọ na-eme ọfụma so anyị ka anyị ji wee si ya na anyị ga-anọ ebe ihe niile na-eme na ama nkọrọ anyị aka ọrụ onye ka anyị ji osi ọdụ wee from Ọka Anambra steeti wee bata anyị bịakwela ọgụ ya nwoke ikpeazụ. Ekele m unu wepụtara obi wepụta taịm wee si ọ dị wee from Ọka wee bịa wee sịkwa nọnyere ya ana m asị unu jide ka unu ji na ọ ga-adị unu na mma n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka ha na-asị jide ka ha ji wee na-asị na njem unu bịara na-achị ama mbụ ihe efu Jehova esi na ya wee mere unu ihe ịrịba ama na ezinụlọ n'aha Jizọs ama na emetara unu ọfụma. Anyị ka na-erikwu maka nke anyị gbapụtara m na ihe ọdịda ejiri ma nki ma anyị ka na-eri na-aṅụ itikali ma rọọ ihe niile na-abụ ya so bifiri mmanya ka anyị ka na-aṅụ anyị ka na-echukwu maka na onye otu anyị kwadola akwado anyị makwa ife omegbu maka na ọ meyọ klọb ichi gị meyọ abụrụ ihe ọ bụrụ Madam TMS Ramit onye a na-agwa gị ya meyọ Idejimba Friends Club of Nigeria registered under CAC so club anyị agago nuclear anyị agago worldwide anyị anaghị eme ebe eje ka abịa akwa anyị utudo maka ya ka anyị ji wee kwụ ya anyị dịkwara anyị ji akwa ọga anyị nwoke onye ka anyị kwado ya ndị nwunye anyị na ebe a so anyị kwadola akwado doto gịnị na nnukwu mmadụ ka ọ bụ na klọb anyị na mma o were akpa na asị na Jehova esi na njem anụ wee mepere unu ụzọ bunye unu enu nye unu ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ịfụnanya zuru oke wit udo tọrọ atọ n'aha Jizọs ekele m gị o. Ana m ekele Chukwu n'isi famili a maka na atara anyị agbalụ mbọ ihe mmadụ ji amụta nwa bụ onye mụta nwa ka nwa ya kwa anya ọ bụrụ nna na-akwa nwa nwa na-akwa nna so ihe eji amụta nwa ka ọ ga-eji maka na nwoke zụ ọfụma ọ bụ na ọ zụrụ ọfụma masị etu wee dụ mana ihe na-etude ebi ihe n'ebe a nọ because of gịnị mbanaki ya bụ ihe n'ebe a ọ bụrụ na ọsọsọ maka dị mana enwere ike ihe ga n'ebe ama mgbe ibu mana otu o si ọgbanye na Abakaliki ọgbanye n'obodo ọgbanyere ebe a so eme ihe na efula ebe a ji wee nọlụ so ana m asị na Chineke nna ga-anabata mkpụrụ obi ya na nnukwu n'aha Jizọs wee na-esikwa ekele m gị o chetara anyị afọ ahụ a na-etu gị ọzọ Ezudo na Nanka Ekwubọzọ ekene gị o The Hope Empire Media na-ekene gị wee na-asị n'izu ụka eme na-asị na chapụrụ achapụ na nwoke na-asị na ọ ga-adị gị na mma o ekele gị mgbada egwu chọrọ mgbada ego onye nwere ego ikwere ibe ị na-atụ echilori welo ntọ ya Oh,
anyị ndị na-anụ uche na-eji n'ihi nọ biko n'oge anyị gara oge anyị bụ ndị ọgụ anyị sabara ike wee bịa ọnwụ papa anyị na nna anyị ụmụba o wutere anyị maka na anyị ma ama ha anyị anọ na-arụ atụrụ ya abịa gara ụlọ mbọsị nwunye anyị gwara anyị na fonu wee gwa anyị na ihe mere anyị bịara ebe a ebido wee kwudo eziokwu ụmụba n'onye ụlọ akwụkwọ anyị na-azụ ezinụlọ ụmụba azụrụ ike ha ruo uche ha zụgara oge ọ ma ya kwụ ụmụba na ya ịgwa na-asị ha ndo ha ncha niile ha ndo ọnwụ ebe niile ebe ọ dị ebe ọ dị ebe a na-akọtara be anyị ebe anyị tụrụ ebe ụmụ nwe nke anyị na-azụ ụlọ ugbe tankị onye ụlọ ugbe wee na-arụzi Thank you. The boss committing to recognize the presence of Otunde, Otana, Okeman, Ilaye Homwe, Ojiego, Asurada, and Wine also. Still have to help Alaya. This woman I can again. I don't get you remember. Another boss. Even Yatarada and For the years, I'm just late. I've become his own child. So very much, and God will bless you. Thank you. The entourage. I want to be home to you. So my senior brother not here. So because you don't want to look back. All young my senior brother, I don't them all the baby and do the Lagos. I need you will achieve the people. You will carry my body. Thank you. Oh brother!
Well, I can learn. I know what you can put up on. Then I can learn. I said that I can. Somebody. Thank you. Thank you. You will only take the one you know. What happened is that what you said and my brother said, they are all correct. God knows everything. And he will always accomplish that he has said. I love God. I love Christ. What about that is that God will do everything for us. All his children, the ones that are big boys, he will go to school, he will go to Jesus. Bless you for answering the call of God in the name of Jesus. Thank you, sir. Magwana la free food na evu ahụ. Anyị nwere eri free food nje kwa ka ahụ anyị ndụ ịtara kwa ahụ ukwu. Mami ekene ngio. Abiko meguru ko haneze mara fagi no yebu. Okay. Afambo. Surveyor Uchazeni. I am the first daughter of the family of let's see onye nke a na-eme amosia n'ụbọchị taa. Egwu bọs na-ekene gị o. Were asọ ga-adị gị na mma o. Anyị nwere ezigbo aṅụrị na ndị mmadụ akpọgo ezigbo ọtụtụ ama n'isi mpa wee na-asị na Chukwu ga-anara mkpụrụ obi anọ ndụkwa n'aha Jizọs wee na-asị unu ka hapụ ịkwa akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na iwe niile na-aga n'ụzụ. Biko gbana anyị ka obi dị gị tata na ka mmemme asị wee gaa. Obi dị bụ mma maka na Chineke mere m amara sisi wekip enwere nsogbu mmiri ozuzo nsogbu wee gbachaa niile wee bịa eribe n'udo na-enwere nsogbu ọbụla anyị wee gbakwara na nna anyị n'udo na ọṅụ n'ihi na my father is a man of peace ọ chọrọ nsogbu so ana m ekele Chukwu na o si na-ekele ihe si ekele m unu afọ m mbụ unu gba wee sị na unu zuru ka eme
na-asị onye kunu ji lọga adị na mma n'aha Jizọs ka ihe na-ahụ Chineke ka o mere unu n'ezinụlọ ata ka o wezigara anyị ọnwụ anyị achọghịzị ọnwụ ọzọ o mekwe ka anyị niile dị n'udo n'ezinụlọ anyị ịfụnanya chia ekele gị sọveyọ ịgụbọzi na-ekele gị o nwere afọ a na-etu gị etu ya na-etu ife emelụ mma dị ese okwu n'ezie ana m asị na ọ bụrụ ịbụ mmanya ịbụ nkwụ enu ọ bụrụ ịbụ ala na ịdụla saịtị wee na-asị na mmemme unu meta atara jọm ga-esi na wee bulie unu enu ife bụ ife dị ụkọ na ezinụlọ n'omebe ọ ga-emeri unu na nke ala aha Jizọs ọ ga-enye unu ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị fụrụ ya zuru oke udo tọrọ atọ mmepe ụzọ site na mmemme ala aha Jizọs ịgụbọzọ ekele gị o wee na-asị na ọ ga-adị gị na mma ekele mma Asina balaka nazari Because this is the word. I am the member of our great party.
Chief Tony Onwara. Oya kind of so very interesting yesterday. You know Jega never because I'm from the kingdom. I like it anyway. Thank you. So, and all business kind of you know anything there by any there by Otago. So when each your canopies, Shiolo rentals, they are available for you. Stainless lady, every mother. So, the canopies, you know that Hallelujah, They send picture for $100,000. Engineer. Mama,
Udah,